Igbo ndị ọma, unu abọọla chi. Anyị abatakwala n'ihe gbasara nkụzi anyị na-eme n'asụsụ Igbo. Nke taa, ewetara m isiokwu dị oke mkpa. Isiokwu bụ mmalite na ọmụmụ asụsụ ọbụla n'ụwa. Isiokwu anyị nke taa bụ mkpụrụ abịdị Igbo, nke ndị bekee kpọrọ Igbo alphabet. Unu ma na asụsụ niile dị n'ụwa a nwere abịdị eji ede ya. Nke anyị bụ asụsụ Igbo bụ nke anyị ji abịdị Igbo ede. Abịdị Igbo anyị na-ekwu okwu ya bụ nke ebidoro jiwe na-ede Igbo. Onye wepụtara ya bụ Maazị S.E. Ọnwụ na ndị kọmitii ya n'afọ 1961. Mgbe ụfọdụ a na-akpọ ya ọtọgrafi Ọnwụ. Ya nwa ka eji ede abịdị Igbo ugbu a. O zuru oke. Ya bụ mkpụrụ abịdị Igbo dị 36 n'ọnụọgụgụ. Ha bụ A, B, Ch, D, E, F, G, Gb, Gw, H, H, I, Ị, J, K, Kp, Qu, L, M, N, Ṅ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ya bụ mkpụrụ abịdị Igbo ekewara ya ụzọ abụọ, ya bụ ụda ume na mgbochi ume, nke ndị bekee na-akpọ vowels and consonants. Vowels bụ nke anyị na-akpọ ụda ume, consonants bụrụ nke anyị na-akpọ gịnị? Mgbochi ume. Mana taa anyị ga-eleba anya n'ihe gbasara ụda ume. Ụda ume Igbo dị 8 n'ọnụọgụgụ. Ekewara ya ụzọ abụọ. Ụda ume Igbo dị 8 n'ọnụọgụgụ. Ha bụ A, E, I, Ị, U, Ụ na O, Ọ. Ha bụ ụda ume 8 anyị nwere n'Igbo. Mana ekewara ya bụ ụda ume ụzọ abụọ. Ha bụ otu A na otu E, maọbụ ịkpọọ ya ụda ume mfe na ụda ume arọ. Lee ndị bụ ụda ume mfe. Ndị ahụ bụ ụda ume mfe, ọ bụrụ na ịkpọ gị ụda ume mfe, ịkpọọ ya ụda ume ndị nọ na otu A. Ndị bụ ụda ume arọ, ọ bụrụ na ịkpọ gị ụda ume arọ, ịkpọ ha ụda ume ndị nọ n'otu E. Site n'aha ha, ụda ume ndị nọ n'otu A bụ ụda ume mfe bụ ndị a. Ha dị 4 n'ọnụọgụgụ. E nwere A, enwere I, ya bụ nke nwee kpọm n'elu nwee kpọm n'ala, enwe Ụ nke nwee kpọm, enwekwa Ọ. Ya bụ 4 ndị a. Ndị a bụ ụda ume mfe maọbụ ụda ume ndị nọ n'otu A. Abanyezie na ụda ume arọ, ya bụ ụda ume ndị nọ n'otu E. Enwere E, I, U na O. Ndị a bụ ndị nọ n'otu E. Ebe a ka anyị ga-akwụsị ihe ọmụmụ anyị nke taa. Ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. N'izu ụka ọzọ anyị ga-akọwa ihe gbasara mgbochi ume, ya bụ consonants. Aka m bụkwa onye nkụzi gị, Ada Udumeze, Ada Igbo 001. Aha m bụ Nwaada Chinasa Nkwọ Udensi. Ndị Igbo, nọdụnụ mma, ekene m unu. Chetakwanụ na ihe anyị kwuru maka ya bụ mkpụrụ abịdị Igbo. N'ime mkpụrụ abịdị Igbo ekewara ụzọ abụọ. Anyị wee leba anya n'ihe a na-akpọ ụda ume. Anyị akụzie n'ihe gbasara ụda ume. N'izu ụka ọzọ anyị ga-abanye mụta ihe gbasara mgbochi ume. Igbo ndị ọma gere ntị, ndewonu. Sonyere m na Facebook, Ada Udumeze. Sonyekwara m na Instagram, official_Ada Udumeze, na YouTube, Ada Udumeze. Biko subscribe. Ahụ maka a na-eme ya, anaghị ewepụ ego na ya. Ndewonu.